wetara ụlọ akụkọ ụwa ndewo ndị ọma na-ege ntị ozi ekele ka anyị ji bịa n'iru ụlọ ụbọchị taa aha Lọlọ Ezinne Nnadozie Igwe ngwa gezienụ ntị ka unu nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Ndị ndọrọ ndọrọ ọchịchị nke isi ala emere na Naịjirịa n'ọnwa Febụwarị afọ 2023 etinyego ụmụ mmadụ n'ọnọdụ echete ebewa. O wekpuola nwa amadi Promise Alọba Ọladideji nke eji Mohbad wee mara. Nwaada Hilda Baci agbawala ndị Guinness Book of Record obi site na ịgbata rekọd nke onye kacha esi nri na mba ụwa niile. Ndị omekome etiwala akwa ọkụkọ tiwara akị. Ndị otu egwu bọọlụ Arsenal apịkọsịala ndị Manchester United na asọmpi egwu bọọlụ Premier League. Esemokwu dị n'etiti ụmụ Igbo bi na mba ofesi akarịala. Ekenekwa m n'ọzọ nhọpụta nke onye isi ala obodo Naịjirịa nke mere na ọnwa Febụwarị atinyego ụmụ Naịjirịa n'ọnọdụ echeta ebewa. Ọnọdụ ndị Naịjirịa dịzi ka onye si n'ime ite nri dakpuo n'ime ọkụ. Ya bụ na ihe isi ike kazi njọ dịka emesiri nhọpụta ahụ. Onye isi ala bụ Bola Ahmed Tinubu nke eji BAT mara. Ụmụ Igbo anyị amara ihe bụ BAT n'asụsụ Igbo mana ka anyị hapụrụ Chineke ibe. Ndị ọzọ anyị mere ka anyị mara na BAT ewepụla sọbsidi nke gọọmenti etiti tinyere na ihe mmanụ eji akwọ ụgbọala nke mere ka mmanụ ahụ gbagoo n'elu ukwu oji. Ọ dịka nke ahụ abụ Genesis ọ tinyekwa ego n'ego ọkụ latrik nke mere ka ụmụ mmadụ na-akwụzi ihe karịrị oke ọnụ maka ịmụ ọkụ latrik. Anyị a ga-ekwu ole ghara ole? Ndị Igbo kwuru si na ọ dịghị ihe anya hụrụ gbawa ọbara mana anya ụmụ Naịjirịa na-agbazi ihe karịrị ọbara. Ọtụtụ ajọ ihe akarịgo n'obodo. Ụmụ okorobịa na-emezi aka ntụtụ na ihe igwe ịntanetị nke oyibo na-akpọ yahoo yahoo. Ndị ntọrị akarịala n'obodo. Ụmụ agbọghọbịa ejirigo ọrụ ashawo mere akara aka. Onye ọbụla na-achọzi ụzọ ọ ga-esi wee gaa onwe ya ka agụụ hapụ igwe ya n'obodo. Ewo Chineke nna bi n'eluigwe, Chukwu okike ọbịọma, nna bịa nyere obodo anyị Naịjirịa aka. Ịga n'iru, ọnwa egbuola nwa amadi Promise Alọba Ọladideji bụ onye nke na-akụ egwu hip hop na Naịjirịa bụkwa onye nke eji Mohbad wee mara. Mohbad gbara afọ 27 tupu o wee nwụọ. Ndị ozi anyị mere ka anyị mara na ọ bụ ọya ntị nke ndị bekee kpọrọ ear infection bụ ihe gburu ya. Mana anyị ka tọkwara ntị n'ala maka na a sị na nwata tọọ ntị n'ala ọ ga-anụ ihe nne ya chọrọ ịgwa ya. Ka mkpụrụ obi nwa amadi ahụ zuru ike na ndịkwa. Ibe bụ Igbo anyị ga-aṅụkwanụ mmiri maka na a sị na ogbu obi na-echekwa n'ihu. Nwaada Hilda Baci etiwala Guinness Book of Records nke onye kacha esi nri na mba ụwa niile. O siri ọtụtụ nri nke o kegasịrị ndị mmadụ bịara n'ebe ọ na-esi nri ahụ. Nwaada mere ka ndị ozi anyị mara na o bidoro siwa nri ahụ mgbe ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 11 ma ruo mgbe ọ dị na mkpụrụ ụbọchị 15. Hilda Baci gbara afọ 26 ma bụrụkwa onye Akwa Ibom steeti nke dị na Naịjirịa. Ndị be anyị a sị na nwata mara ebe o si amara ya. Nwa amadi akwa ọkụkọ tiwara akị nke si na ya bụ dibịa anya nzu. Ndị be anyị ọ bụrụ ma ha sị na oke aha egbuwa nkịta. E mere ka ndị ozi anyị mara na aka ndị omekome akpara na nwa amadi ahụ. Mana ka m jụkwa echekwa m na nwoke ahụ ọ bụ dibịa. Ya bụ na dibịa enwerozi ike ichekwebe onwe ya. N'ezie dibịa gwọrọ ọzọ mana ọzọ nyere dibịa. Mberede nyikwara dibịa ọ bụkwa mberede ka
mara dike. Anyị na-ekele Obinigwe onye mere ka nwaamadi ahụ jiri ndụ ya lọta na be ya. Ka anyị bụrụ egwu anyị gaa na ihe ọsọmpi egwu bọọlụ Premier League. Otu egwu bọọlụ Arsenal azọgbuo Manchester United ka nwa ọchịcha. Ndị Arsenal ji iwe na ọnụma gwa ndị Man U ọkwa ada asatara naanị otu. Ndị na-egasịrị Arsenal FC goolu bụ Maamadi Declan Rice, Gabriel Jesus ya na Odegaard. Rashford nke Man U bụkwa ihe bụcha ụzọ gabanye bọọlụ n'ọnụ goolu ndị Arsenal, maka Arsenal onye iti na-ebu ụzọ gwọọ ụgwọ akwụkwọ. Ndị Arsenal mụnyere ndị Man U ọgụ n'ike ka ha banyesiri goolu ahụ. Na nchịkọta, ihe mere na mba UK emeela ka anyị mara na ọtụtụ ụmụ Igbo ahụghị onwe ha n'anya na mba ofesi. N'eziokwu, mmadụ na ibe ya na-enwe nsogbu, mana biko ụmụ Igbo si na nwanne dị na mba. Anyị na-arịọkwazi ụmụ Igbo ka ha biko biri n'udo, ka udo chịa ọchịchị n'etiti ụmụ Igbo, maka na iwe nwanne adịghị eru n'ọkpụkpụ. Ọ ga-amasị m ka ụmụ Igbo hapụ iwe, ekworo na ntaji anya ma biri n'udo dịka ụmụnne, maka na ọ bụ ezi udo na-eweta ọganihu n'obodo ọbụla. Ka Chukwu gọzie anyị dịka anyị na-ekwu udo n'ime onwe anyị. Mgbe ọ ga-abịara m mmadụ ise ọma sị ha ịbụ nwanne m n'ọnọdụ ọbụla. Igbo kwenu! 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 Asị m gị, mgbe ọ ga-abịara m nwanne gị ọma sị ya na ịbụ nwanne m n'ọnọdụ ọbụla. Ka Chineke gọzie anyị n'otu n'otu. Ka unu nụrụ ọzọ isiokwu anyị ji mere akụkọ. Ihe ndọrọndọrọ ọchịchị nke onye isi ala emere na Naịjirịa n'ọnwa Febụwarị afọ 2023 etinyego ụmụ mmadụ n'ọnọdụ echeta ebewa. Ọ egbuola nwa amadi Promise Alụba Ọladimeji nke eji Mohbad wee mara. Nwaada Hilda Baci agbawala ndị Guinness Book of Record obi site n'ịgbaka rekọdụ nke onye kacha esi nri na mba ụwa niile. Ndị omekome etiwa akwa ọkụkọ tiwara akị. Ndị otu egwu bọọlụ Arsenal FC epitọsiala ndị Manchester United na asọmpi bọọlụ Premier League. Esemokwu dị n'etiti ụmụ Igbo bi na mba ofesi akarịala. Ndewonu ndị ọma gere anyị ntị. A sị m ka ụtụtụ tụtara anyị ihe ọma, ehihie dịkwara anyị na mma, abalị bụrụkwa kpara anyị ozi ọma. Ka Chukwu gọzie unu. Ndewonu. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi. Ya gazie, aha m bụ Lọlọ Ezinne Nnadozie Ebube.